ka anọkwa na-ekwu chọpụta that na as much as ha na-spend na their Liberian dollars yatago ha dịkwa ka na-spend na US mana ajụjụ m bịa si ka m gbadosi ọkpa ike bụ na ị na-akpọ oke afọ ego 2,000 3,000 4 ego dị otu a then ogo ole ka ndị a na-earn because a na-ego m ebe ahụ anya from ihe ọ na-ekwu from the economy research nọ na-eme ka anyị nọ na-akpa nkata ọ dabachara ọkwa Liberia yes ọ dabachara yatago isi m na ị na-akwụ 2,500 3,000 as a regular person ka si nọ na US iwe bụ na earnings income ị na-enweta ada agbagote then how do you sustain that ị na-eme ka business ọzọ ị na-eme atago so adị m like ihe na-adị ka na-adị realistic n'okwu so ọkwa ka nya eme nji wee sị ka mgbagote ka etinye onwe chance ya tinye ọnụ na ọfụma atago ọkwa ka ọra m n'ọnụ Chukwueri. Okay. St. Leo enwere ihe ị ga-etinye Ivory Coast ọnọndị ị ga-aga ọ dị nnọọ ka họteelụ ọnọ n'Owerri. Okay, let's say ọ dị ka họteelụ ọnọ na Asaba then na Abuja. Hotel a night of this hotel is roughly $300. Also, that sister there, I want to show her something. $300. But a room there, ima ngangara 1,000, I know they like 4 or 5,000 $20 US na Liberia. Ngangara 1,000. Like 8,000. When you like 8,000, right? As I wait. Now when before mama and they are not plan close to 20. You might hear who could get batting. Or the our brother. Always, one of our brothers also read jollof rice na Chad. Kongo mushroom. One guy brought here 6 days ago. Also, mushroom, Kongo mushroom. Before na matla 20 ego water 20,000 naira for like na cow. Just afternoon food. I think I can't come na 5 stars. I can't come na one good restaurant. Here, actually, sometimes I like street game. You understand? Paco place. Paco something. Not na Paco. Just Akoro no open place. Yota na. Kimo mu ihe Niger level ah. Kanga kura this girl nyem small as in nyem as nyem the only thing no kuru bram nante with tomato ha. Onions ha, carrots ha barakasa because ha na akogwogo. So as a whole you small man tomato and the here no ni make anko. Now before man $25 US $25 US nego ha like equivalent to like US because from here to Nigeria and when Apple am na maso Agama only those kind country and if other country he can remember expenses anybody I'm a man listen I can't advise anybody to go to get him a travel ga Western world leave Africa alone. Ima like a question that this my brother Jugamna ma go back to this question when the Ike right Ike got what in here like in Chukwumeri Jekuge Ihem jikọrọ gị aka wụ na biko onye ọbụla chịrị ime awa brother kanta eweliwe sa nna anyị kwa eweliwe big brother onye ọbụla chịrị ime ya kanta ị ga-awe traveler okay the only country mma na ị ga-aga n'Africa aside from na the country anụzighị in peace the country emebisigo mana ị gaa ya gradually ị ga na-eme ike ego and the expenses is very low. Libya. But unfortunately, Libya doesn't mma because of insecurity and Gaddafi. The only country in Africa in one aka in a mechanic, you can make ego bet. Expenses, cost of living, the very small. Each denherika 20 dinars nego. Igejia, zo herika mushroom, tonto and tonto. Nagwaga ezioku. So many countries, so many African countries, Gaia, before reading in 3 days, one day convert a game through, gave 60,000 naira for Laginaka under 2 days. But our paper gave queer. Gani Rumi Stadio. One day, Ike, I'm not maybe no, but let me tell you something. Before God and man, all the king here, Chukwumeri Jesson, na man, that guy, Abala the 10. I just some choice with something. Okay, when you read that picture, you want the environment. Even a person get as in Chukwumeri Jena, like Pakulo, Nkakrulo. You understand? Aku go dog way. Yes, some no manule manama. One day, you to go like. You won't believe this thing. Why you guys listen to them? No Europe. I will. Ma bako wani. Natural me him again. Even though them that's my dream. I want to travel all over the world.
Achomehu. Gichi kwaka with something. Don't stay Europe for 30 years. Put Europe, you got Asia, you got Africa. Move. Exploit. So that get your thing here kuge. This thing na asingaga room Ivory Coast. I was like, oh, this as mad for na ga tachalina Liberia with $20. Kana anem taga. Amami understand okay ono. Kana anem taga no boda. Magaro Ghana. Nri hanyin na Ghana. What? The same thing was like the price was like high. I get the meaning. So I was like, what's really going on? What's up? One day, Liberia naga Nigeria as ahia. Ivory Coast naga Nigeria as ahia. Ghana naga Nigeria as ahia. All of them, even South African on here, naga Nigeria as ahia. So, there's something making in Nigeria, right? Because also everything may be still. Okay, my business in the buy name here now. Nwa buy obela no na motopass business na Liberia here. One shop wo dogu na Nigeria. Why? Because of in a good that na onye ba anyị no Liberia mege business, ejigbote business. Ebe na Nigeria ogbashirike na naira. Enwere ihe ngwara gị before agwara gị that na otai nọ na otem nọ na mgbasha ọrụ pụta here na before me ruo my house agma hụ not less than mad 5 or 6 nga dash ego ndị obodo a. Right? Because how one ha ono one day bịara the more comfort live get large ono na akọ large kra ha nwa. That is what I'm saying. The business on the bịara na control ya, the ego on the na abịa control ya. Do you understand? And ndị bịara ahụ ọ dị ka ihe Ike kwuge. Ike ma gwa gị the thing o ihe kwuge yes. Ebe ahụ m gara na June ụlọ ahụ the only place ndị a nwere n'obodo ere ka GRA na bai, the only place. Right? Now, that place is expensive, but gị pụtakwa side, ị ga-enwetakwa ebe dị expensive, but not quite expensive like that one. Mana gị gaa n'ụlọ ahụ njiri gị na ndị niile bi na ya ndị bịara abịa. Which ọwụ ndị nwe obodo kwesịrị ibi n'ụlọ ahụ. Ndị niile bi n'ụlọ ahụ ndị bịara abịa. Because onye obodo, dole onye obodo ji ego na dole onye obodo ji ego n'obodo na onye obodo ọrụ ga with government, senators, representatives, on ndị ji ego. Do you understand? Mana gị nwa onwe gị bịara abịa na inyopola na gị bịa here gị hụ ndị Lebanese na the highest machine ha na-agba. You understand? So, give me a little obodo. Like what I'm saying before, I would hear before. Now, one man with a business here, like one man with a business here, like nga trogas, one trogas, and when you may get no, but now when something, and you can give information where we say get chibia, get drop one tegaka. Man, Nihibia Jowo, the only country in Africa, nearly raw United States dollar than in the way. And another thing you got my here, one Odogwu Eshileba Ebia Obode, I want they say Odogwu Eshileba Ebia no Obode. Legude Liberia, ihe pụrụ ya n'ọnụ fiakwa. Na ele odo obodo ori ote na-eri ode again. Yes. Ike agwụ ya. Ihe awụ Hennessy a na-ere na buy o nwere ka $100 US a bottle. Chukwu mere ji Hennessy oru $100 US na buy. Mana here, that Hennessy na ebe $150, $200. You know what I'm saying? Mr. St. Leo, otu ishi kwuo ya na woto. M ga-achọtakwa onye nọ Liberia ga-abịa highlight onye. Obodo a dị otu a. Ị na-agwa m na obodo dị expensive kara Monaco, kara Dubai, kara ehia. Nna ajụ sị obodo a ikwuga yeshi otu a dị ndị citizen obodo ha na-agụrụ agụgbu. The only people ga survive obodo eshi Nigeria bịawo ndị na-ahụbeghị 1 cent before. Onye chere ịta ahụhụ kpata ego, right? Mana onye odogwu shi Nigeria bịa obodo gị spend ya $500 US a day gị gbalaga. Odogwu cannot live in Liberia. Onye shi Nigeria wo odogwu bịa obodo, you can't live in Liberia. Mana the only person nwere ike yeah, Chukwu mere je ajụjụ njukwala dụrọkwa m sure na onwego nke ọza. Ka ihe jụrụ ya. Okay,
first of all, Kinju. ihe mbụ ụzọ jụọ ya bụ na mgbe ọ na-ekwu okwu ego dollars a na-expend, mgbe jụọ ya si ya na ọ bụ ịdị ka ịma na ịbịa na Nigeria enwecha ebe dị very expensive, like etu esi nwee ma Sokoro, otu esi nwee some ma Itama, like enwe ebe ya apụta almost similar ego mmadụ ike na-akwụ na US ka a na-akwụ ebe asị ụgwọ ụlọ, mana ịpụtakwa inekwa edo ụlọ anya ọ dịkwa almost similar to ụlọ wọtụkwa dị na US, right? And ihe njikwa ya bụ na mụwa bụ US ama njiwe na-achị gị ya. Then wee jụọ gị dị ajụjụ sị gị mgbe ị na-ekwu okwu gbasara how expensive and how much na a na-expend na dollar, US dollars, not Liberian dollars. Mgbe ị na-ekwu okwu a, ị na-ekwu ya no like generally n'ọkụdị obodo si dị in entirety ka ọ nọ ebe some people dị super rich where just ịnụcha ajụjụ ma ikwu itinye ọnụ, or where super rich people ma ọ bụ ndị expatriate ndị si esi bịa ndị ji ego fa na-achọ ịbọọnụ like isi obodo ọzọ bịa ịbọọnụ ka ị na-agwa m nọ ka ha si ebi, mana ọ bụkwa na isikwa m nọ na the place is that expensive as a country as Liberia, then the question na-abụ kezie ọrụ ndị mmadụ na-alụ isikwa na ndị nwe obodo ada afụ dị ego na ọ dị ndị bịara abịa, so kedu ọrụ ndị abịara abịa na-alụ ha ji afụ ego ewu iji akwụ ụgwọ 3,000 4,000 5,000 n'ụlọ ahụ mfụkwala ụdị n'ụlọ idosi iwu because I can imagine you are not following up. Akwagara somewhere jigolo now. Agam somewhere in ụlọ njirigi right now, Ike. In ụlọ njirigi. Then masking that now this is the only GRA, the only developed place. Mbom shigo n'ụlọ ha asị m unu lekwe nkekere ụlọ a na-akwụ ọgwụ ekwurumya. I said it. Ni lekwe ọdọ nkekere ụlọ a na-akwụ ọgwụ a na-akwụ here. Ngwa gị that na ihe the only GRA, only developed place ha nwere. Mana gị pụta outside, one building ka ị ga-ahụ nwere maybe a ga na-akwụ ihe dịka ebe, let's say ihe dịka ebe 10,000 15,000 from that place njiri gị na would the only place ị ga-aga na gị nwe ụlọ nọ 30-something thousand US a year, ụlọ nọ 28,000 US a year, ụlọ nọ 18,000 US a year, but outside ị ga-enweta ụlọ cheaper. But what I'm saying, the same outside ahụ ị ga-enweta ụlọ cheaper, ego ijikwa ụgwọ ụlọ ahụ ebe ahụ na dị somehow ị ga-eji abiri ezigbo place na be. The thing not there. Listen, I'm not going to share. Listen, you guys should travel. I will go about Liberia in America. You want your green card? Why don't you have a trip? Have a trip. Then get not 2 days in a hotel. Game and game Billy Liberia. It's a game. It's a free world. The only thing Jim now, one no time na my other brother na America. Only paper before game only tomorrow morning. Man na ku yasim no Mexico. The next day yasim no Ebe. The next day yasim no Nigeria. Let's explore. Let's see this is real. Nga odogwa singo odogwa below obode lecho obode sinawa na lie. No way. You understand? No way. No way. Obodo no na West Africa, sing no na South Africa, no East Africa, no na West Africa. And when somebody men na anokona, the woman be everywhere. Every day nga meet, ask him no game million no obodo is too expensive. The woman be China ma South Africa. I just want to tell you that the only person when ndị buy na ụmụ Igbo nwere ike survive obodo ụmụ Igbo bidoro travel ọhụrụ. You understand? Bido nwere ike ta ahụhụ mara ihe street ahụ. And another thing not there give ego bi obodo feel ya na ị ga-aje ego bi ime something. Na ị ga-adị very very careful. But it's a free world. Ihe West Africa mana gị. Ị nwere ike ga-eji American visa, American passport. Ka because someone care again so leg the visa. Give Nigerian passport. Febata here. You're a citizen of Nigeria and when any visa to welcome. Give a pata here. Then I know they tell you they say come and see. Landlord travel and see. Go and see by yourself. Then get a chance. From a security man, Nigeria, ego leko kuga here. The woman, the guy asked before, na kuga 5,000, but because of the economy meltdown, hey, wait to only the price 5,000 a month before. Nanka krula, akwa yongora chukumeri, jenka krula. But my own advice, I think Gadram Airport, the boy at home because he me $100 US got change LM Zotram SIM card, my jacket I register me. The boy has some I not get so much. The first thing you do the boy, you go like in make in airport. The boy agwam, see. Only obelase go gaga la beke. Now when Europe. Now when UK, now when London, now when America, now when Canada. I got college so colonia haga.
This was my own advice in the boss. So here now, onye ahụ, instead of gawa most of all these African countries, onye ahụ nọ Nigeria mere business. No Nigeria me business. Then give chokwani bido because like what I'm saying when ndị buying no here mega ofuma. Agbala me chukwu mere ije before. When ndị buying no here bụ ike even konu even yote no aga atọkọ mmadụ ole na America before atọta one of them ndị a na-agwa gị na because go on onwe gị ihe na-arụ ọrụ ndị emene investment na-abịa like 1 trillion or billions of naira na Nigeria now. Common man no here. Why? Because they come how better early invest work. Now they are reaping what they sow. Majority of guys. Majority of ndị buying not here now too much money and they can't come back now ha sigi keke no but ha ga-agwa gị ha chigwa gị eziokwu ha gwa gị ha many years o tekiri ha the only thing between Europe and America and Canada and this thing a beginner na Liberia nwa ba ibera Liberia o ga-take gị so many years before get stand there than onye gị Europe. That's the only different thing not there. But what I'm telling you, my brother, Gichi be a larger life as Niger guy, larger life na Liberia. Now when you know fit, go ask. Ana ma akpọrọ ahụ ofu onye na-aga ajụ ya agba gị ya echi ha bịara akọ 3, 4, 5 days ihe ahụ ha etiwe na obodo eri ote ka na-eri ọdị ege. Yes, everything you spend there. Njigi motel a na-akwụ $70 na Liberia or motel unu na no njigi hotel a na-akwụ $70 n'obodo or motel unu na-akwụ $15-20 na America. And another thing, everything, okay, steel rod, ego le kanere, amamonye no recently na Nigeria, ego le kanere, one steel rod, the biggest steel rod na Nigeria, aleja anole, ego le. One, nobody, one was $17. $17. One. Now the president is trying to cut down the taxes so that, because all man India drop or down, those things will drop down. And it's not going to be easy to drop it down because seaports, won't hana manage seaports, huh? Or won't hana manage their seaport. But so if you are answering and move to Abrok to the question on Joe, man, so Boadrock, I lay hit more. No, I would get that now. Away everywhere, like away everywhere. The other expensive and bana. Ebo zige ngote kulo cheaper. Ogari pakanga as in. Iji akwa ụlọ na Nigeria, ị ga-eji akwa ụlọ in a better place na Nigeria. But ebe ngwaga gị na, would the only place nọ na this country, gị ebe ahụ na ị ga na-ahụ all those top world, you know, UN, the UN top man, number 1, ebe ahụ ka ha niile bicha. Some ambassadors, ịma na ọwụghị ego go, nye wee go a country kwụgara gị. Ama m understand? Like all those bank managers, a bank habicha or we go ndi akwụgara gị. So ya wure ego go so we go gị. Tell me, can you live there? You can't. So ihe mere obodo ndị a. Okay, St. Leo, thank you so much. Advice gị dị mma. Onye kama mmadụ ga-agawa some of all these African country. No. Anyị mewe business. Maazị, thank you so much. Maazị megodo on mute. Maazị on mute your mic. Chibunna. My brother, welcome. One onye ebe o. Abụ onye Anambra. Ke side o? Abụ onye Ọba. Okay, isi Ọba ka ebe isha welcome my brother. Ka ebe isha no. Esi m Abuja no. Nwanne gaa n'iru ka anyị nọfọrọ. Chukwu mere ije m. I have my first time ịgbagote na your life. Daalụ rinne. Ịma ebe a na social media ihe anyị kwesịrị ihe anyị na-eme bụ ị na-ekuziri ndị mmadụ ka ọ ga-esi wee na-adịrị ha na mma. Mana ihe anụwa St. Leon na-ekwu, a lot of people ama agree with ihe ọ na-ekwu because na onwe ndị hekechigo their mind na-achọ ime travel. So isigodi ha nọ Niger, ha ga-like iru there. Ọ bụ na ha eruro de ha o nwere ihe na-agwa ha, you know. So just yesterday and all because of ha nwa na-ekwe ka ọ bụla ga ogrozi bro biko ka ejino platform ga anụ m Pakistan
anọ m onye ahụ takoro ka atọ obebe onye ahụ takoro agaghị m atọpụrụ ya ọnụ agaghị ya na-akọ ya m ji nwaanyị na-aṅụrụ onwe m biya agaghị m atọpụrụ ya ọnụ. Chukwu mere ijem yesterday continue. Yesterday ka somebody bịa na my shop ya ọ bịa iburu ọrụ ya na my shop, so na-agwa ya anwe ka anyị si kpata nkata, so na-agwazi ya maka South Africa. Mbụ na ya nwasị m na ọ chọrọ na o nwee duo osi akụ, amago m na ọ na-etinye uchu na ije South Africa. Nsị ya chekikwa ọfụma na South Africa, etu anụnwa mụnwa nọ na mmemme ya advice ka ọ gaa South Africa. Sekwa ya bịa display ịma ihe a na-eme anyị kakwa ịghọtara ihe mmiri. Gee ntị, onye be anyị gawa kọntrị na-adịghị mma, asị m onye ọbụla emele travel, bet ha gawa ụmụ kọntrị ndị a tiri eti, ha bịawa inye ha advice ihu ha echenjie in person. Isi ha gaa platform Maazị Titi ọ ya bịa hia ka agwa ya kewa eziokwu, ọ ga-ekwe abịa ya agbalaga, ọ ga-aga na ke gentle ya agbalaga. Mana ya eruzie ụmụ kọntrị ndị a ya etipịa ya abịa n'im boss, host please use your platform, please can you bring me up, I need money, I want come back home. Ịhụnanya mgbe ahụ ya amatazi ndị ịtụwa ya mmehie ya n'anya, ọ ga-atọ ọhịa oji. Ịhụ na ndị anụ enwere ndị werela obi ha, enwere ndị aha ha na TikTok wee legem face, enweghị ihe ị ga-ayọ na biko ha atụpụrụ gị ọnụ. Because of our people, the only way our people will learn is the hard way. If you don't learn, our people, the best way our people learn is they like to learn in a hard way. Ọ ya wụ the thing. Nwanne ga n'iru onye ahụ ga-learn in a hard way. Chumeri Jem ebiela m South Africa, and ihe anọ St. Leon na-ekwu, a lot of people are there what ya. I no go from now till 12 midnight. 80% of people nọ Nigeria ga na-agbagota argue ihe ọ na-ekwu. Chumeri Jem ifu ebe ndị obodo na-ebi imere ndị ebere. O nwere the other lady gbagote si na 3,500, ọ na-compare 3,000 cefas with 3,000 naira. O chezozie na ya na-eme conversion. Ọ sị na ọ chọọ isi nri na ọ ga-eji 80,000. Some people anọrọ here si na gịnị na 80,000 adịghị zuru ha nri. Mbụ greedy set of people na 80,000 ha mefe ide ofu onye na Nigeria. Awọtara m ebe people na-esi ha bute abụrụ this their argument bịawa amarọ m na ha na-echekikwu ya echeki. Ladies na what? Excuse me, 80,000 naira as a bachelor ọwụkwa ego eji zụrụ akwa. Chere ite aha na-asụ ya na ị ga na-ekpe ka m kwuo okwu. Chere 80,000 naira ọ ga-ezuru a bachelor iji rie nri ya godo chidi afọ nri ka ụka ọnụ. Ọ ga-ezuru mmadụ a bachelor iji rie nri just for food. Ọ ga-ezuru nwa okorobịa na-agba mbọ survive, ọ ga-ezuru ya iji rie nri na Nigeria 80,000 naira. Why not? Ọ na-eri dịka onye for one person. Ngwa ka etigodi ya, because anụrụ m na otu ịmụrụ ọnụ ka onye na-ata tozu, anụrụ m na tozu elo. That means onye ma na-ejiri 80,000 naira eri nri, o nwere ike ihe ọ ga na-ejide esi ofe wa akwa ọ ga-eji akwa mara anụ. Onye ahụ ga-eji akwa ka ọ ga-eji eme anụ. Chere, excuse me. Onye ọbụla ji 80,000 naira a month, mana na onye ahụ adịla too economized to the extent ọ ga na-eji akwa ga-awụrụ ya anụ na rice. Onye ahụ chere ọkụkọ niile nọ na streeti ya efuo, a ga-ejide ya. Chukwumerije ihe anyị na-ekwu ihe anụnwa akwụkwọ without your transportation, your daily expenses anọrọkwa n'ime, not just your feeding. And as a bachelor ijide 80,000, why na-eme adị na-eshi nri? Chere
ọ bụ na ọ sị na ọ na-eli restaurant a na-ekwu a different thing. But ọ bụ na isi nri na be gị ka m jụọ gị ajụjụ mgbe ọbụla i kwuru 80,000 naira izu iji manage for 1 month ụmụ nwoke na-asọwa eziokwu mana a lot of ụmụ nwaanyị sọwashi ọ pụtara na ụmụ nwaanyị dị more extravagant kara ụmụ nwoke ọ dị m ka ụmụ nwaanyị ka dị extravagant because ụmụ nwaanyị nọ Nigeria ka ikwu ha na 80,000 izu ha sọwashi ndị a wee greedy set of people ka nwaanyị ga-esishi na 80,000 ama ezuru eshi niile month ọwụrọ greediness and ha nakwa eri too much enwere nke mena ya bi and nwaanyị eri too much ọ naghị eri too much nwanne otu kọpụ karị nwaanyị a lot of girls nọ here ga-erichali one cup of rice many girls na this live stream a week irichali 1 cup of rice at the spot iruo na be ha one carton of indomie ha na-eri ya 1 month or 2 months if not more than 1 month onwekwa ya mgbe much a na-eri ụmụ anyị na-eri ka gịnị mana ọ bịa na live ya ọ sị gị na ome nzuri ya ndị high budget anyị na-atụgharị onwe anyị ashị o nwere ihe na-atọ anyị ụtọ ka ịtụrụ onwe anyị ashị ka nwaanyị ga-esi si na 80,000 ama ezuru ya for 1 month si ya only her one. Ngwa ka I megodi the expenses ka I check the statistics ka I mee the expenses ka I calculate why. Okay. Onye chọrọ first of all 80,000 naira ị na ihe m na-ekwu ama na ị na-ekwu so ihe m chere ịjụ gị wụdata ego ole onye chiri igbute anụ o ji eshi stew na ofe ego ole ka eji egbutezi anụ na biko eweli iwe ọ dị ka onye ahụ ga na-agazi ọhịa eju onye ọbụla chiri ishi nri with 80,000 ya bụrụ n'obi na ọ ga-epiezi ime ọhịa gaa tụrụ eju o ji eshi ofe mba because ị ga-azụzi anụ 1 kilo of meat 1 kilo of meat was 6,000 1 kilo of meat was 6,000 eweliwe 1 kilo of meat 6,000 naira beef yes and 1 kilo of chicken cherenụ 1 kilo of meat igbukasị ya ọ ga-apụtali anụ ole nwanne arị ka onye egbuola anụ before o mere ihu ka ndị na-egbu anụ 1 kilo of meat ego anụ ole ka ọ ga-apụta biko onye a na-erede anụ nọ ihe ahụ onye a na-erede anụ n'Aba ihe ahụ onye na-ere anụ n'Aba dị ego ole ka ọ pụtara nwanne m o depend ka isi wee kọtụọ ya amam ụdị ofe single person ga-eshi the only thing mma bụ na amam ụdị ofe a single person ga-eshi use more than 1.5 kilo of meat. But ka ejigodi rating of nwaanyị 1 kilo of meat nwaanyị nwere ike iri ya for 2 weeks or 1 week at least all these ladies all these ụmụ nwaanyị a na-eriri nri because I go with them they don't eat so 1 kilo of meat ha nwere ike iri ya for 1 week ka m sigodi 1 week plus chicken ọ ga-ezuru ha 1 week so 1 kilo of meat and 1 kilo of chicken and 2 crate of egg 1 crate of egg onwere mgbe ọ ga na-eru 20,000 true or false? True because one crate of egg is 6,000 too. Okay so and ego anyabedi ya anya ahụ 20,000 abụbedi ma afọ 60 ego ka Catholic onye ọbụla ị na-enye 100,000 nwaanyị ọbụla excuse me nwaanyị ọbụla inye 100,000 a single girl ya sị gị na 100,000 o ji egote gịnị nyoburu anya enwere ihe o ji ego eme data chike ọ na-eji ya ego data ọ na-eji ego data o ji ego social media enwere ihe o ji ego eme enwere ihe ndị ọ na-eji eme chere so ụkụrụ ọgbọlọ those ones can now marry their price. Any dream a single girl ga-abịa here no Nigeria
bịa gbagodo anyị cost of living ya bịa kwuo eziokwu, wọpụgodo joke apart, bịa kwuo eziokwu, bịa gwa anyị cost of living in Nigeria, hapụgodo ihe ndị classy life, bịa gbagodo anyị si iwere single girl just ka anyị gbara okwu asị ọsọ enye gị 80,000 naira ji ya baa ime ahịa, ji ya baa n'ime ahịa ka ihe ị ga-egotewu ị ga-ama na-eji nwunye. Oh, that means people are not living a very honest life here. Nigeria, my brother, so do you believe that Nigeria don't worry, enwere onye wu chef. This lady wu chef. Ka m jụọ ya ajụjụ. Hello, Chizzy. Hello. Hello, Chizzy. Na kwa ihuna problem a. Okay. Mr. Leo, ka anyị gaa n'iru, don't worry. Ka m jụọ gị ajụjụ, Mr. Leo. Megodo mute, oh. Can you hear me? I'm hearing you. Mr. Leo, unmute your mic, please. I don't hear you now. I'm hearing you. Mr. Leo, ịgwa gị eziokwu, ọ dị ka Nigeria ụkwa Katọlik o. Nigeria dịkwa ka ọ ya kakwa mma ha. Obodo wee nọrọ obodo nwa ogbenye ga-survive. Adị ka be anyị ka dịkwa mma compared to some African country. Chukwu, I'll tell you something. Like, you are communicating? Okay, let me finish. I'll tell you something before God and man. All right, I'll tell you something. Let's just tell. Mama, otem na agama. I think I told you when you boom. So I'm not telling them what I say. I like tell people the truth, nothing but the truth. Because when I get you anything, when I anything, I will always tell you the truth. I think it from the beginning. Ya na wuhonye chiri Europe, UK. All these places, more Canada, America, all these Western country. One Biko Agla. Try and none Nigeria. Number one, good environment. Good environment. Good food. Chukima Kwanadam Nigeria when they get era pepper soup. Na catfish pepper soup. The woman ebu potrami here. My joy on our goal. October last year. My joy on a goal, yes, I'm not 2,000 naira. I told from the woman on. Massi are not 2,000. Before the woman, I am 2 plates. So. You know what I'm saying? I'm not saying one no donobo. Na gini mene. You know what I'm saying? So mbora chira that thing. Already money near the woman. So see the woman now ga water. Do you understand? Number one, the sauce she go do pepper soup. 2, ejibote pepper, ejibote azu. 3, ebem shiama mego let that pepper soup ga what? And for you to see it in that common place in Nigeria. A big that pepper soup na hotel make sense. Right? Here. Then I now was again now about $20 US after you put the leg because I get booze and get check and say pepper soup $20 US, $15 US, cheapest $10 US. Now, when you 4,000 naira for that 2 plates, so half 4,000 naira room $5 US. Huh? Enwere onye mmuturu na chere ka m kwuo okwu. Enwere onye mmuturu na ọ sị that na pepe soup era 2,000 ọ dị ka nwaanyị ahụ wee enyi gị nwaanyị because all the cheap mere ya gbara gị cheap because all we need nwaanyị emuturu the person now. No, I don't listen now. Mgbe mmadụ kụga mgbe anyị bidoro ọwa ebido ka ma chairman sị m na nchi ime enyi nwaanyị mgbe ahụ na m ga-achọ enyi nwaanyị na-eri nri so that aga m na-eriju afọ right. Ọkwado mbịa nwetara small money any dream inye ya mmadụ now. No, we hear you why one year where I go for real. Or we hear you why. Every morning in Ghana, every morning in Ivory Coast, every morning okay, I think Ivory Coast, Ghana, Nigeria, right? But I still found that Nigeria was still cheaper. Any hanging in Nigeria, any buy hanging in Ghana, any Nigeria hanging in Ghana was so expensive, but when you see, I forced to eat it. Man, when you see, man, I got to Nigeria. Okay, anyway, the only place in really surprise na kitchen in the Yoruba. Hare selamamana, hare selamano,
Amam na the only thing hanging him na kwụọ ụgwọ ya dị ka ofe, right? I went one place in Ghana, Lagos. Here, she serve the so before mama, I was spending like 6,000 or 7,000 naira. I won't lie you. And you understand? Because ejimia. But in my name, when she Ghana came my sister, when she mena lotaga. So I na lotaga na junction. I asked him the one kwenri no matchwa. Imemene ma Ghana ziano no ma just rito. Ghana zia gazo ogun, right? Ogun. Zo dry fish. That was all. Zutazia. Yeah, on elu bed, my banana kitchen ga share that in Bupota. Ya juam no ye kuzile mote sheshinya. In abacha kitchen. Na you. Enwere ihe agwara gị here nwanne akwa enwere ihe agwara gị mege na Liberia. I swear with Almighty Father gị wuru nwa Igbo ị na-eshi nri ihe na-eri restaurant. Either na ọrịa ga na-arịa gị mgbe ọbụla. Oh, that money, you got me go liri na. I know the feet so. Offer crumb just rogo na. I dey cook. Offer crumb just rogo. The kwachuku beri jichiri ebu onwegi. Offer crumb just rogo and don't crumb my best soup. Even you go reach your phone yesterday. Chere. Fucking crazy. Jackie na my brother here, man. Mba. I like Raymond Jackery. At least one day people get it. No, Jackery, we have fun. Jackery, we have fun. Yeah, I'm chilling. You keep me going here with you. Jackery won't go. Chere. Inekwu na enwere ụmụ nwoke Igbo anyị enwere one man this man say also week in 1 month oribe swallow also ya no 1 week oribe swallow no wuri ke ịta ọrịa enwere ndị na 1 week eribe swallow they might guess always one of my brother I na akọ here na learning na ya bom na phone na ihe ọ na-eji abịa to my house so ya bom na phone na ihe ọ ga-asị m onye ụgwa nza ya sị m na ofe ọkọrọ ga aha ka ọ fụrụ say ime ya ji ebe ga akpọ ofe ọkọrọ ahụ nwanne enweghị ihe ị ga-enye da guy na ọwa ya erie ya wuti nwanne guy asị gị many of our brothers nwege problem with their system today nri ha riri eri in that some of ihe erige n'obodo Igbo ọ dị organic some of ihe erige n'obodo Igbo is just rubbish. Hey one of the big men from one day in Liberia some man him na-eshi ugwo you understand Bob Lampo mess mommy abegakwa m n'ụlọ ga chọrọ m iri nri ama m na agaje m gị iri nwaanyị Anambra State agaje m gị iri ezigbote because mjigi here na anyị nwere ihe ya chọma na-ejikwe gị ihe anyị na-eme ya anyị nwere bitter leaf here ma na-ejikwe go m na-emekwa m na-agwa gị ka ị mara na anyị kwadoro akwado uche onye chọkwara ịnwụ na ala bekee nwụọ onye ọbụla m nọkwana ihe ọbụla iritere n'ọnụ ka ahụ gbasara gị na-eke ihe awụ one vegetable shi Yoruba ekwekwara ha buru moto go ekwekwara ha para moto gị gbafu ihe hụrụ bịa agbara plane bịa ọ nọ na plane bịa plane bịa then let me show you this ihe ndị hụ ga ahịa awụ bitter leaf I will show you ịhụrụ ya ezigbote fresh bitter leaf ịhụrụ ya fresh ones ịhụrụ osisi a ọ bitter leaf dị ihe ọ bitter leaf dị ihe emụgba gị sị na m gara kpọọ ha lee bitter leaf na ọ ịmaghị osisi bitter leaf ịma nkwa osisi a lee ya here o jiri here ahụgo m ya o jiri here ihe acha plantain ịhụrụ ihe ndị a right you see these things ihe ndị hụrụ na ndị mmadụ bịachara ọrụ gbara plane wuru osisi a tinye n'ime akpa ha weta Liberia akọ ya here because onye ọbụla chiri ihe a na-awụ one vegetable even ịmaghị ihe vegetable ị hụrụ na asị gị before gị na-anwụ gị shighala ya baa gị n'ọnụ ịgba kene ọ ndị Yoruba nwee ihe agbara plane dị obodo ka ihe dị ihe a na-akpọ ya okay, Chema Joe, the guy not here. One of the Yoruba guys not here. Don't worry. Happier.
Do you understand? So one of the things making the buy na nwanne gị wu nwoke na-aga kitchen ga shie nri ị ga-eri. Ọ dịkwa ka ihe a na-ekwu nwoke lụrụ nwaanyị kekeke. How you go to expect your wife ị na-eshiri gị nri mgbe ọbụla? Sometimes you need to go to kitchen, cook something, chop. Rie nri, rie ezigbo nri. Anwe ihe wee ezigbo nri. So what I was saying, the boy has some ka I got 5 stars. I got rie nri na one of the best hotel not here. Nwanne m ka anyị gachara that hotel richa nri. Nna n'abalị ahụ afọ sagidere m chenhu. I retere gaa na that hotel. Nna the next day mkpọ my guy, so it was during Christmas time. Ma kpọ ha say guy wetin dey happen. Before me ekwe ha niile asa afọ saga ha. 5 stars oh. A Bible close to $100 in with some fun there. My right? Mother, 3 of us. After saga. So, but my own thing was that let's have when you are no saga na moon shela area. Do you understand? So that's the thing. You understand? So here when we make in Nigeria now something that na some people garu when garu one problem Nigeria sing again now. And one chire court to court according to his or her size. You understand? How you go get 2,000 for pocket, give away 1,800 gas show fee wonyara. You can manage 1,000 show fee, you 1,000 need check for many things you got in front. Or like somebody jigam that nego like na ogulo here. Yem na ogulo here $100 US more on the side I live in. We go na bata here such from me ga bring ejubo tulo no bode. One my people and when hearing ha ga hurie. Do you understand? It's just a brain work. Or like here IQ could get you still you understand? You just need to use your brain. And we back go or one down. For me, one baby. Every my people get disturbed one. We got video when my mom Gambi, my mom and son that I back to Nigeria. So what the fuck? I'm telling you something. And they might gonna have to get there. Some people who got 150 US. Some people who got 200 US. My family, my people be na normal. He go like 300,000, 200 US or he go na buy. It's more than 300,000. Do you understand? That 300 US or 200 US will pay a month to kwa. Yeah. But considering all these expenses in them, do you think anytime soon, maybe from now to 2 years or 1 year, Niga position from that country? I'm working on a guy, and here will find you now, right? But for real, and when in Dubai, like I said, then when in Dubai, Liberia, or Liberia now, how boop we have one here, even double they went so. And when in Dubai, Obodo bless on us of men. Hey, my brother, man. I could say when in Dubai no here now. One day before getting a hang with challengers on your America, you got me go lead. Somebody want a shop, who want 500 shops, more than 1,000 shops, and now each shop $3,000, $4,000 a year times 5. Bamo de go lonyanj. Bamo de yegin name. And I kuga here na naira, ya kuga na hardcore na that's US dollars. Somebody want a shop. And don't want this 500 shop times 2. That means only not less than 1,000 to 2,000 shops. And now each one $3,000 in a year. So go on alabeke. But the truth is in the how many years hand before he run down Hagwakoraga down watara before he run down. Now again what be Kubana Kobaga Rolls Royce today. A makwala hafa or down watara run go. Do you understand? So that is the first thing he got John Wiggy. Ele Otonya she run go today. Then if you have to meme 1 or 2 things, yeah, but those who gonna tomorrow get away. Do you understand? Yeah, sure. The man, may go to mute, or the man, or mute your mic, please. Yeah, Chukumerije, Dalon. Good afternoon. Dalon one neke, Kimere. Adko Mama Keko Numekwan.
ụka ọnụ daalụ. Chukwueze nwanne. Chukwueze. Nwanne ka ebe ishi anụ ya. Okay, Brazil ka nọ. Okay, nwanne gaa n'iru o. Let's hear from you. Yeah, ife m chọrọ ikwu bụ many people na-ekwu na ihe gbasara African country, because African country ebigo m some countries there. Ebigo m Abidjan, ejego m some travel, ejego m East Africa ọfụma, ejego m Uganda, ejego m Burundi, you know. So all those places ọ garachara ọnụ. Even South Africa, abịago m South Africa, ụka ọnụ, ebiri m Cape Town, ịghọta. So African country ọ garala ọnụ ọfụma, but ị na-agwa onye agabere ọ yara ekweta until ọ gaa. African country garala ọnụ, that's all the expensive ibi, ọ garala ọnụ, ịghọta. So ọ ife m chọrọ ikwu, because ọ gaghị ọ na-ekwu ya, many people fana agbagharị sị na asị this and that, ọ garala ọnụ. African country than learn in terms of what? So in ekwu na all the expensive ibi kra Nigeria. Yes, ọfụma. But ka ihe mere many people general those country ha achọghị ịbata be anyị. Ịma na ife dị na travel, most of people nọkwa di ya, ịma na ịga travel inwetabụrụ something iji were ga, ịghọta, ọ ya afịaghị ahụ ịnachi ya azụ. So many people nọkwa di ya kwa fana agbakwa mbọ ka ha marakwa ka ha esikwa wee na, you know, because ọ dịrị izi. Ụfọdụ enwere onye si Ghana dị very cheap to live. Ghana na ọ dị cheap. Ghana ụgwọ ụlọ na Ghana ọmụntili ka ọ ya eli. Mba, Montili ka ha na-akwụkwọ. Montili. Ọ dị m ka so many country na Africa na-akwụ ụgwọ ụlọ Montili. That is Nigeria dịkwa mma. Nigeria na-akwụ ya eli. Nigeria mara mma, Chukwu mere ije. So ndị a na-condemn Nigeria. Ha emebesi, ha ga travel dị well experience. Ha ga-ama na Nigeria dị better. So ụka ọnụ si South Africa Umontili, but all them ka many people see a lot of African country Umontili, but Nigeria uyeli ịkwụ ha na ya once ịkwụsịgo. So meaning that that thing will huge advantage for a starter ji ego ebido life, right? Eziokwu ka ọ bụ. Ịma na most of people nọkịta Nigeria na-ekwu Nigeria siri ike. Ihe mebụrụ travel. Ha travel ha nwa ha confirm, ịghọtara. Ha gabelụ ha travel ha confirm, ịghọtara. Ọ dịrị izi African country. Ihe anyị na-ekwu okwu compare to African country. Ọwụhụ compare Nigeria with Europe to other African country. It means because Mr. Leon say, chere ka moto this our brother chere. Mr. Olympic moto go di. Mr. Leo say that na kama ị ga-aga all these African country, most of them nọrọ na Nigeria na-emere onwe gị business, all the better. Ọ ka mma ọfụma 100%. Ịma ife ị na-eme na Nigeria, ịma ife ị na-eme ọ ka mma ọfụma. Ọ ka mma ọfụma 100%. Wow. Anyway, come no from Mr. Olympic. Okono gaa n'iru. Okono. Mr. Olympic, chere ko Okono kwụsịa gị ikwu o eweliwe. Ke na hapụ na chere ko Okono kwụsịa. Okono ka m jụọ gị ofe ajụjụ before gị, ka m jụọ gị ofe ajụjụ. Ndị niile akwụghị ihe ka ihe mere ya sị ha bata ha ajụ ịbata. Ha sị na ha nọcha African country akpechiri batakwa na ha ga-abata. Ihe o gosiri na obodo oyibo a travel ewu a secret court. Onye gaa ya ịbatazi ọ ga-ekpe abata, beta ọ ga-arụ na TikTok, gaa ma Meduguri, gaa ma Ọnịcha ma Afikpo, beta isi ya bata ọ ga-ekpe abata. Ụka ọnụ ihe ọwụ secret court. Always secret court, always secret court, mana obodo oyibo ka mma na-eme travel, ime travel nlọta ga-adịzi, ọ ka mma na-eme travel ahụ eme. Because ime na travel chefuo onwe gị, gụpụ onwe gị na mmadụ, gụpụ onwe gị from Nigeria. In fact, family gị -1. Ịgbaghala flight nweta visa,
isi land ya Ghana, Nigeria, isi obodo igo obodo oyibo ebe ọkụ na-enwere mmiri na-agba n'ụlọ. Just family, I wanna the family of 6 before. Just go say you are a family of 5 because no can prapu to bada mwa echefugo ya nwe anyị le no he nwe ke nabata m ma gị ma chukwu mmiri je ma Olympic ma Ike ma the man chere ka m jụọ gị inekwu that na the man mutu n'onwe gị biko hapụ ụka ọnụ ka o kwụsị okwu ya. Inekwu that na so many people n'obodo oyibo ụmụnne ha nọ Nigeria deep in their mind ha can't go those ones n'obodo oyibo off. Maybe enwere ndị n'obodo oyibo ụmụnne ha nọ Nigeria agụpụgo ha like I can't go ha off. Investment in those brothers mere na Nigeria ụmụnne ha nọ Nigeria ga-eme assume na ọha nwanwe ụka ọnụ two of us. Ọ na family ga-agụfụ gị nwa ị ga-eji aka gị gụfụ onwe gị because ịma na nwa ebe n'ala. Ọ na family ga-agụfụ gị nwa ị ga-eji aka gị gụfụ onwe gị because ịma na agụfụ ị ga-eji aka gị gụfụ onwe gị. Family gị nwere ike na-asị godi oke ụka ọnụ ga-abata ụka ọnụ. Chukwu njem eme akpọla m ụmụaka m Nigeria sị na m kpọọ my father si ya my father he nji kpọlọta ụmụazị ya kịta ahụ amakwa m isi m na-abata ahụ he nji kpọlọta ụmụazị ya ka ịzụọ ha ka isi wee zụọ m ka ha ndị ga-anọchite m because nlọta m visiting isi ka lọta Nigeria kịta Chukwu mere ji aghasị onwe n'aka a na-akụdo ka aka ha ka onye na-aga n'ebe going where ị ga-ala n'ozu ọ wee lie gị nwe bula gị na gasket